agadi nwaanyị na-atụkwa ọkwụrụ na nkwụ o tinye ofe onugbu ị ga-anọ n'ụzọ ete aka n'isi ofe ahụ ka ọ na-esi ma na nne anyị ochie na-esi ofe onugbu ihe a na-ebute aka naanị isi ahụ ịbata ofe onugbu na-esi n'eziokwu ikutie isi e ga-ejugodo ya afọ n'ụdị ụtọ tupu ọ baa n'ọnụ nke kịtị ga-afọ onye agụta akwụkwọ ikweghị n'ọgụ gụọ enu gụọ anụ ya ma na-esi ofe mmadụ eri efu na ndị ahụ bi n'oge gboo afọ adabedoghị n'akwụkwọ ha adabedoghị n'oyibo ha adabedoghị ihe ọbụla ha biri onwe ha na adabedoghị n'ego oyi afọ mmadụ onye nwe di ha kpọrọ ego na biya ọmakwụrụ ewe ego ihe ọ maara bụ ji ọkọ n'ubi na-ede nwunye kọrọ na ọka ụmụnyere ọkụ n'ubi ahụ ọtasịa nke dị mmiri ọ nwere ike fọ njem n'anya ọkụ ọkpọọ nkụ ebe ahụ bụta agụghị agụ ya nke ọjọọ onye were ọka ụmụ n'anya ọkụ rụọ n'ọkụ na-atọ ọka kpọọ nkụ were akụ na-atị ya atụzi ọnwa mmiri ọhịa n'afọ ya afọ eju mmiri zozi owerekwa nke fọ nje kụọ n'ubi onweghị ihe ọrụ ọkpọrọ ego ọkụ ọbịa na-akụbie ọma onugbu ọkụ ose ọkụ ụkpa ọkụ ụgụ ọkụte ọjọọ n'ubi kọọ nkwụ kwesịrị na tupu o mechie ofu na mgbe esi n'ibie ọsụa nri site na akpụ ụda n'ubi were onugbu na ori na mmanụ na ihe nyomụta bịa esi ofe jee na mmiri n'ogbe jee mara azụ ọ bụrụ na mmiri adọrọ na be ha oburu akpụ jee ndị afịa bunye onye nwere azụ enye ya agbanwe bụrụ nata ha ebiela enweghị ajọ ọgaranya nke wụ na onye obodo nsogbu ụfọdụ onye ọbụla wụ ọgaranya na biye onwe onye nwere efi nwe onye nwere onye ewu enwe m ewu inwe ewu na-enwe m ịtọ inwe na-enwe m ịbụa ile nke m aka nke gị nle nke m nke ya aka nke m inwe ewu na-emesi ile ịtọ ụfọdụ wee efu ọhụụ nwee ịbụ aka iwe ngwazi ọgaranya maka ilego ịtọ na be gị ọmụ aka iwe ngwazi ya ngozi ofu mgbe ịbụa otu aka ha si enweghị onye beta na nzukọ ụmụnna okwu ibie ekwuo enweghị onye ka ibie nke ọjọọ ya nke na ifụta n'ụzọ uju abaghị arụ fe na-akwanyekwala mmadụ ugwu site n'ihe na-alụpụta ọ bụ na ị na-agba nta na-agbụ ya ọfụma a na-akpọghọ ọtụ ọgwa nje na-azụba